Alanaza. Malano malem na mo galeta. I think I'm back on work. But I don't go work on them. I think I'll go on. I'm going to my Some people are using my picture to scam people. Funding education when you win them mother why you. Adama send them my friend request. Adama comment in the comment section. So when you wanna send their number or send their friend request or so go online, no go na Akwa na-ekwu. Obulom na no scam. Abo na-echefu Akwa na ebe da amụ na ebe chọ. Skakwa mele odo mba. Ichola Akwa bịa, ebe from face to face, onwe ibe ga-emeri nke ọ bụrụ dị mmadụ eme. Akwa nkụ na ụdị ahụ na mamala eme. Ọ na-ewute m na mmụazị be anyị n'obodo oyibo na-ebulu ego na-akwụ elu ndị mmadụ on behalf of na-akwa kafa na fa na-ekwu. Nwa sị ka m pụta taa ka m kiri ya. Ofu nọmba ka m nwere, nọmba m nwere bụ 09090941375. Enwere nọmba na-abụ. Ịma na ibe nwere original na-enwe fake. Welugodo mmanya na-aṅụ wee mara ibe na-ekwu. Fafugo na mụ na-eme odogwuri nne wee welu m wee na-egwu wayo. So wee sị ka m pụta tata ka m mee ka ọ dị ọfishal. Isi niile etilu mmadụ ego na-akpa ka gụ na ya na-ekwu. The show. Adama ana mmadụ ego online since 4 years now. Adama ana mmadụ ego online. Adama agbalụ mmadụ afọ online. Echi fụmụ ebi abịa. Ịchọ ka mmeri gị ebi abịa. Ibi nwe ndidi. Iwiri bụ na mma afọ gị. Otherwise, o nwe prosudo eji afụ m. So even na-achọ ka nkọwara Igbo niile kịta afọ bụ na ịba Facebook, ba TikTok, ba Instagram, akaụntụ dị ebe ahụ 10,000. Ịda atụ anyị meseji just pigodo akwa ọkọchị wee akọ ka everyone na-ekwu. Ọ dị too much. Onye pụta ọ na-ebe na ọkwere akwụ ụgwọ. Ọ bụrụ m ka ekwere ụgwọ. Adama ana mmadụ ego online, ọsọ ya bụ na ya akwụ m 1 million or 2 million. Adama ana mmadụ ego online. Ichefu m ebia abịa. Ọ bụ na ihe abịa nwa abịa na ebe nọta aka send ya mmadụ. Asị na na-ekwere akwụ ụgwọ. Mara na ọ bụla m ụdị ibe anyị na-akwere ụgwọ. Mfe nji ekwu ibe a kịta afọ bụ about 4 people or 6 people yesterday. Anapụrụ ezigbo ego. Mana fa na-anọkwa na iwe anụkwu ife m na-ekwu. Mana emechikwa anapụfu ego. Fa nwezi ka fa si akpọ video call kịta. Ifilukwa na ọgụ na Akwa na-ekwu. Mana ọ bụrụ ọgụ na Akwa na-ekwu. Ndị na-eme yahoo maka esi eme ụdị ibe ahụ. Be careful. Mmadụ so kwere ụgwọ online na Akwa enyere onye afọ ọnụ nọ ife m na-ekwu. Ya na-eme mmụọ echi niile kwa. Werukwa ego jekwere onye ọzọ.